Chukwu ewere ahụ nwa anyị n'anya karịa trabụ ụwa niile ndị niile o kere eke maka na onye Igbo anaghị agwa obere ebe anyị na-agwụ nnukwu and ọ site na ntụnala ndị nna nna anyị dobere anyị gosiri anyị ji wuru nnukwu maka ihe anyị na-eriwe ahụ iwe mmụọ ka anyị na-eme onye kpatara anyị ahụ anyị chọọ nwụọ ọjị asị onye ọ na-akpụfu okpu n'isi onwere arụsị anyị na-akpọ onye na-akpọkwu ya Chukwu okike abịa ma chukere iwe niile ugwu anyị na-akwụ na mgbufu okpu anyị na-akpụfu ya wee gwu ya okwu mgbe a na-agaghị agwa onye nwe ọjị mmadụ niile anọ na mmụọ ndị na-ahụ ụzọ a na-ahụ ndị na-agba aha a na-agwa onye gosiri Igbo ji wee karịsịa dị iche n'ebe niile na onye nwe ọjị ka anyị awa mana ibe m ji ekwu iwe ahụ mgbe ọnwụ ndị ihe ezigbo ụmụ nwaanyị jekwa ebe m kwuru okwu a eche gbaghee ya kwụ n'ihu ugwu ezigbo okwu mgbe dị etu a dị etu a n'ọdịnala anyị ka anyị na-eme ụmụ egwugwo na ndị ụka na onwe egwu enwe egwugwo pasenja were bụ nwụzigbo pasenja maka na ụmụ ụka kachara n'Igbo hinne many of them nwe ụzọ onye na-abụ ihe ejezinu onye nwere echetakwa n'azụ n'ibe ndị nne nna anyị dobere anyị ụka dịkwa mma omenala dị mma mana ụka agaghị abịazi mewu omenala a sị na ọ adịkwa na anyị mma ọngụ onwe onye obere ebe na kacha bịa gosi ndị bịara ọjị ka mmakwa n'ime omenala ọfụma Okay, all of it on the second pharmacy de Saint-Pierre de Rosier. Pharmacie de Saint-Pierre de Rosier. Il y a deux pharmacies au bord de la route. Après le pharmacie de Agathe. Non, t'as un peu de Rivera 3. Dans la langue de chef français. Bien sûr. Mais il y a la pharmacie de Saint-Pierre de Rosier. So Saint-Pierre de Rosier. Il y a la pharmacie de Saint-Pierre de Rosier. Oui, Saint-Pierre de Rosier, en face de EcoBank. Tu prends à côté de l'Ordinaire. Nwofofu ọjị azụmahịa Igbo bụ anyị soro edo ibujezieri ya o were ya odobe ọ jụrụ unu okwu ebe o si mgbe ọ gwara ibe o ji bịa ụlọ nọ nyanwụ bịa n'onwe ya o were ụfọdụ olu obi ya ụtụtụ echi o were aga otuo ndị mbụ na ndị ekere n'iji ya ọbịa mara mma ngwa buruzi abịa were ya maka ibe awa ọjị buruzi abụjọ ya a sị na enwekwa na ọjị eze wepụ okwu gị na onye wetara ọjị wetara ndụ anyị ata na ọjị atata ntata ahụ isi ike tata iwe akụ akụ iwe enwe tata ndụ nwoke ndụ nwaanyị tata ọmụmụ nwoke ọmụmụ nwaanyị anyị gbuo n'aka nne ya ebuta mma anyị gbuo n'aka ekpe ya ebuta mma anyị gbuo n'ihu ya ebuta mma anyị gbuo n'azụ ebuta mma ogbunigwe isi ihe nkele abụrụ n'ụwa na nke gwe n'eluigwe nke ngozi n'ụwa na ngozi gwe n'eluigwe nke dị iwuru igwe onye amụma na anaghị esi ibubo ngọ na ibe ntubi ụwa yiri nne hori. 'Cause they got them to do them, baby. Yes. 'Cause they got them to do them, baby. Yes. 'Cause they got them to do them, baby. Yes. 'Cause they got them to do them, baby. Yes. 'Cause they got them to do them, baby. Yes. 'Cause they got them to do them, baby. Yes. 'Cause they got them to do them, baby. Yes. 'Cause they got them to do them, baby. Yes. 'Cause they got them to do them, baby. Yes. 'Cause they got them to do them, baby. Yes. 'Cause they got them to do them, baby. Yes. 'Cause they got them to do them, baby. Yes. 'Cause they got them to do them, baby. Yes. 'Cause they got them to do them, baby. Yes. 'Cause they got them to do them, baby. Yes. 'Cause they got them to do them, baby. Yes. 'Cause they got them to do them, baby. Yes. 'Cause they got them to do them, baby. Yes. 'Cause they got them to do them, baby. Yes. 'Cause they got them to do them, ba
Majesty. Wee na-ayọ Chukwu okike abịa ka anyị na-ezu nọ n'ebe a onye chi ya adịghị ike ọtọcha ọjị ya chi ya adịghị ike ma onye uchi ka ndị ụka gwara ndị mmụọ ozi bụ na anyị Igbo ma Chukwu bifo ahụ abịa wee na-ayọ ose bụrụ ụwa na obere ga na-akwa Igbo mkpa ma nsi osi ada ibe nna ya n'isi anyị nye n'ebe ahụ nnukwu ego anyị ga-abụ ndị eji ama atụ n'obodo anyị iche n'iche anyị ga-abụ ndị eji ama atụ na Naịjirịa anyị ga-abụ ndị eji ama atụ na Biafra anyị ga-abụ ndị eji ama atụ na Biafra anyị ga-abụ ndị eji ama atụ na Cote d'Ivoire anyị ga-abụ ndị eji ama atụ n'ụwa niile ndị na-azụ ahịa kọstọma na ndị kọstọma ndị na-arụ ọrụ oyibo promotion ndị promotion ndị na-arụ kọntraktị na ndị kọntraktị ndị na-achọ nwa ọmụmụ nwoke ọmụmụ nwaanyị na ọjị ya nji n'aka dị ebe a Ogbunigwe onye nya ya dị n'ahụ tacha ọjị ya nya ya dị ya n'ahụ ya ana Ogbunigwe kpara onye ọbụla aka iwe na chi ya kwuta nke ndị wuru igwe onye amụma na nke isi nkwu oge m ga-ekwu n'ibe mmụọ ka a na-eme akpọkwu ụmụahịa na-anọ ndị Igbo na-abịa n'ọjị kpọkwu ụbọchị na-anọ ndị Igbo na-abịa n'ọjị kpọkwu erimiji ndị Igbo ji agọghọ na-abịa n'ọjị kpọkwu Ikenga Igbo niile obi ndị Igbo na-abịa n'ọjị kpọkwu a na-ebiri ya anyị na-abịa n'ọjị holy ma nsi oshada na onye chọọ mgbu anyị egbuo ya na onye nwụrụ anwụ adịghị ekwu okwu na onye ndụ ndụ na-ekwu okwu onye ọbụla chọrọ mgbu gị gbuo ya elu obe Chukwu si kwuo maka na ịhafe ogbuo gị ịnwụọ ịnwụgwọ na anaghị abịa mgba na abụọ holy ma nso shada onye si na ya ha dị ọya ha dịkwa onye na-abata ebe ma wute ihe ọma ya eti ọwa efọ ọ bata ebe wute ihe ọjọọ eche na geeti ọ na-wesoro ya naba n'ụlọ edoro nsọ ka ọ nke ji wuru igwe onye amụma onye bata onye m na obu a wute ihe ọma ya eti ọwa efọ onye bata ebe wute ihe ọjọọ na ihe ọjọọ ihu na geeti ọ na-wesoro ya naba n'ọgbọ n'ime mmụọ ka a na-eme akpọkwuo m ndị ichie niile kpọkwuo ndị eze ana kpọkwuo ndị ike ndị Igbo ọ bịa n'ọjị m wee kpọkwuo Elohim kpọkwuo Ishadai kpọkwuo Yewe kpọkwuo Yeshua ọ bịa taa ọjị a ka anyị taa ya n'ibe n'afọ Chukwu okike abịa nwanzu Ishadai Eze ndị Igbo gburugburu. First Supreme Majesty. Asị m biko bịa ihe nji gị ihe ebe a ka ngozi wee ruo ebe dum bịa bịa mgbe na-ewetazie ya ono ịnọ m n'aka ngwa dọsazie nwa oruzie ngwa ọ bịaza ka o bugharịa ka m nwere ose ọjị ka ha nwere ndị bịa were mana a na-eri ya eri igwe ọ ime mmụọ ka na-eme ahụ na anọ aka mkpụsụ na anọ Jizọs kwa na
John, oge ya wetazi ya je weta mmanya ma red wine. Ọ ma bụrụ oso ọjị na ya. Mepere ya ụzọ. Kepụta ngwa bịa were mkpa gị. Enwere ebe nọ n'ihu pharmacy the second pharmacy. Mba. Were nke gị si nọrọzi ya. Onye nwekwa na ose ọjị. N'ogwu na-eke esi eme ya. Nke a bụ anaghị agbanwe ya n'ike. Ihe na-ewe ya n'azụ gị. Ejiri ike eme ya n'ime ọkụkọ anya. Ọ na-ejiji iwere. Imezie na iche ka agha anya na anụ ụbọchị na anọ ejicha onwe gị. Igwe! Maka iweta iwe a, onye na-eti ajọ mmọnwụ iwe akọ na-eti na akpa, ị na-akụ ya ọgwụ ọkụ ya atụ ya. Ejisi na ose ọjọọ anaghị ejiji iwere. Iwe mmụọ ka a na-eme. Igwe onye ama.